Igbo ndị nwe m na ndị m nwe, ekenekwa m unu. Abụ m Maazị Obi Nwoye, onye eji Omenigbo wee mara. Abụ m onye isi otu Oziọma Igbo, otu na-ahụ maka nkwalite asụsụ na omenala Igbo, ọ kachasị asụsụ Igbo. Anyị abịakwa ọzọ n'oge ilu Igbo nke taa. Ihe anyị ji mere isiokwu bụ ihe agwọ mụrụ aghaghị ito ogologo. Ihe agwọ mụrụ aghaghị ito ogologo. Anyị kọwaa ya, anyị asị mmadụ enweghị ike ihichamụ agwa ejiri mụọ ya. Mmadụ enweghị ike ihichamụ agwa ejiri mụọ ya. Anyị bịazịa na ntụgharị ya, anyị tụgharịa ya n'oyibo, onweghị mgbe anyị ga-eji sị "What a snake gave birth to cannot escape being long." Ọ dị ihe a ka ị ga na-afụ tata. Ọ bụghị ya, enweghị inu oyibo dị etu ahụ. Ntụgharị ya bụ "The leopard cannot shed its spots." The leopard cannot shed its spots. Anyị jezie na nkọwa ya, we will now come to the meaning. We will say that a person cannot erase a character with which he or she is born. A person cannot erase a character with which he or she is born. The leopard cannot shed his spots. Ihe agwọ mụrụ aghaghị ito ogologo. Mbọsị ọzọ anyị ga-ewetakwara unu ọzọ. Ngwa, metụ m aka n'akara ịhụnanya, tinyekwa okwu na ngalaba okwu, tụsakwa ozi a ma sonyekwe m. Please like, comment, share and follow. Ka emesịanụ.